When I put the phone, you don't know what's going to go on the phone. Biko, ndị ogbe were goji nke bụ Osete ọ n'ebe a? Ya anyị were ọjị. Ụmụ mmiri ọnụ ya? Ya na ọjị were. Ụmụ bụ ọgụ. Ụmụ oju m. Amir Ojogo. Ụmụ oju m. Biko, onwe ndị achịna n'ebe a? Achịna ọ na ya? Ụmụaka ọ na-ebe a? Mistake. Come on here. Okay, because when I hear the terror, come and check I man. Dalulu. Will you move on here? Ana m n'aha ndị obodo ga-ama n'aka ụmụ uchu n'ime iro na-ekere ndị na-ebere ebe asọ nọ n'ọdụ na-asị okwu unu ji bịakọrọ iji ara n'aha Jizọs biko onye nwere ihe ọma bịa ya nwere ihe ọma laa iwekwa ihe ọjọọ bịa nwee ihe ọjọọ laa ihe a ji bịa ebe a bụ omenala ọ ihe a ji agụ ụbọchị anyị ji agụ agwọ etu na emere tata ịgụra ọnọdụ ka ahụ bidogo anyị na-asị onye ọbụla nọ n'aha Jizọs na-ekelekwe Chineke onye nke mere ka anyị niile dị ndụ dị n'afọ 2010 a wee debe ebe a mana etu o siri dị n'afọ gara aga o nwere ndị anyị na ha chọrọ mere ihe anọghị mana anyị na-asị Chineke etu o siri dị etu iche gbakọrọ anyị sị ka mgbe obi ya na ntụkọ n'aha Jizọs na-asị biko ana m asị arọ 2010 a ọ ga-adịrị anyị mma ọ ga-adị onye ọbụla mma ihe ọbụla bụ ihe onye ọma chọrọ na ọ ga-ahụ ya Chineke ga-agọzi anyị ihe akpakọ ihe nwe nwe anyị ndị na-azụ ahịa ọ ga-agara unu nke ọma ndị na-arụ ọrụ oyibo unu ga-enweta promoshọn ndị na-azụ ahịa unu eje n'iru ndị na-akpatara ka ọ ga-adịrị ụlọ mma na-asị ka Chineke biko na-eyekwa ya na arọ ya arọ anyị nọ na
onye ogologo ndụ ka anyị lebere ebe a etu anyị si weta gọvanọ na-ada Peter Daniel ha na Jizọs ka Chineke afọ mmadụ obiọma gosi Jizọs ka adakọda masị kasị onye nwanyị n'afa nna ndebe anyị na-asị onye were ebe a ọ gbara n'iko Immaculate White. Onye akwụna ọgbọ egwu oturu dị ife a. Mma nwoke nwanne m daalụ ụmụnne m igwe eze ịdọrọ mma Damian ọbịara anyị ekele
aka zu gobi abada abada aka zu abada abada